mụrụ Enugu ukwu mụta Nnọọfịa mụta Agụ ukwu wee mụta Enugu Agịrị ọnwa onye anwa nri mụsa afa nri nke Agụ ukwu na aka mba ijikọ ọnụ wee na-asa ụnụ ụmụ nwanne si oke jee zaba ka nkọwakwa ya ọzọ ọ dị ka etu ị nọba afa awụla Okeke afa nna awụla Okeke afa awụla Emeka ị na-aza Emeka Okeke o nwere ike ụmụ nwanne ya etote ụfọdụ abaa n'ụka si na Okeke na ha mara ihe omiri na ha ya azị Okeke na ha azazi Michael Jackson ọ bụ etu o si wee dị ọ bụrụ Agụ ukwu mụrụ Enugu ukwu Enugu ukwu tọrọ Nnọọfịa wee taa Agụ ukwu Agụ ukwu bụ nwa nke ịtọ nri mụta ọ dị n'ọhọ ya ihe gbasara ọhụụ nchọ ịkọwa ahụ ọhụụ ịbụ nji n'aka o nwere ibe Igbo ji ejiri ọhụụ were ekwu okwu ọhụụ ịbụ nji n'aka wee osisi Chukwu vụrụ ọnụ ọhụụ na ana nwere ikpebe Chukwu maka na ana dị Chukwu wee kefụta ọhụụ ọwa ana pa ọhụụ ka o sipala osi na ị na-ahụ n'ebe ọhụụ wee togide tụpụo n'elu wee na-agwazi ana na ya bịa isi ma ọ na-akwụkwọ ebe ya na wee na-eletele anya ebe ọ nọ n'ana na ya bịa isi ana wee jụọ ya sị ị na-ahụ m isi ọkwa mụ pa mụ nọ ebe wee bịa wee fulite wee pado oyi wee na-eto ọkwasị ana were eziokwu Chukwu wee kpọọ ha ikpe ha wee kwuchie Chukwu wee maa na ikpe ma ọhụọ ikpe ọrụ ikpe Chukwu mara ọhụọ ka Chukwu ji wee vụọ onye ọnụ na ọ sịrị asị wee sị ya na ihe amụchi ụmụ baa ụba o nwere nke ya bụ ụlọ ọhụọ ịbụ yara eji etu mmọnwụ yara esu ya n'ọkụ o nwere ibe eji ọhụọ eme ọhụọ otochichie gbakarụ ọdaleke na ya ibe Igbo ji ejiri ọhụọ n'aka were ekwu okwu onye kwuo okwu si asị ka ihe mere ọhụọ merie ndewo ihe gbasara usoro igwe ji mebie n'ala Igbo bụ ọchịchị oyibo nke a na-akpọ gọọmenti ọ gọọmenti mebiri ọchịchị ndị eze mana n'ala Igbo mana mba ụwa niile ka o si wee dị ebe ọchịchị omenala mgbe gboo a na-atụrụ na Chukwu na-eme eze Chukwu na-eme eze anwa ka ekwugide asụsụ ndị Owere bịa mebie ya n'ala Igbo onye tolite Chukwu gozie ya onwe ego asị na Chukwu emegbu ya eze eze ahụrụ ihe Igbo kwesịrị iji wee na-egwuri egwu abịa n'olu oyibo a na-asị na eze wụ a revered position ọrụ ego onye na-eje ụka kpata ego asị na wụzi reverend oyibo oyi mana onye kpata ego n'ala Igbo asị na Chukwu emegbu ya eze ọ bụrụ eze ka Chukwu mere ọgaranya ọgaranya dị iche na eze ka esi echi eze gboo n'ala Igbo ọwụ obodo ya agbakọ na-achọ ka ewepụta uwe onye ya na-enetebe anya n'ime iwepụta uwe onye anwa o ya enwe ihe Chukwu ya egosi n'isi owu onye anyị eji wee sị na ọ dịkwa ka onye obodo ekwu onye ekwughị ọwụ na o kwere ekwu o nwegoro mmadụ ịbụ ụmụ ịtọ nwere uche na ije chi onye bụ eze n'obodo o nwere ndị a na-akpọ ndị akamnuche ndị akamnuche bụ ndị na-atụ alo ha tụchaa alo anwa iwere eme ihe ọ dabaghị ma ndị akamnuche na-aga akwụkwọ mgbe ụfọdụ kwekwete ụfọdụ asị mba na ihe o ji wee kwuo na onye na Okeke nwanne ma onye na Okafọ nwanne achọwa ndị Chineke nyere onyinye a na-akpọ ose na agbọ ndị ya nọ ebe a na-enye nwaanyị dị ime anya ya amụ nwa n'ọnwa ite naanị gwa ọdọ nwoke ka ọ ya amụ ọnwa ite naanị ruo ọmamụọ nwoke ọrụ ndị Chineke nyere onye na-akpọ ose na agbọ ndị ose na agbọ wụsu ogiri n'isi mmadụ na-abụ nweta ahụ ewepụta ohu onye arụ ọnụ onye nwara ọnụ echie ya eze ife ochie ya bụ eze ochie ya echie na eze eziokwu etu o si wee dị ya ibe na-akọwa n'ọ Chukwu na-agụ wepụta eze ndị a na-akwado echi eze na omenala mana oyibo o nwere ike ohu onye kụrụ ụbọchị ya echi eze o nwere ego ya na gọvanọ adị mma gọvanọ afta were satifiketi nye na ahịa echi eze onye anwa chike eze ahụ ochie mgbara na abụ a na-evuri ya o megwara ala Igbo rinne ya bụ ibe nsi mkpokọ okwu ndị ọchịchị oyibo ya ewefu aka na gbasara eze obodo wefụta eze ya achịba wefụta ka esi ewefụta eze ejezie were gosi ndị oyibo ahụ wee nye ya akwụkwọ etu o kwesịrị isi wee du ọ bụrụ anọ kata oyibo were akwụkwọ bịa nye ohu si anọ ya bụ eze obodo ọ na-akpa aghara n'obodo etu ọ dị
ihe gbasara eze anyị aga echie n'obu nka echi ebule jee n'ebe ọzọ ọ ihe wetara ọnya wetara mmekie ọ wụrụ iwu na mmadụ ya echi eze maka na ya chiri eze ọ wụrụ iwu emerie ka ọ wụrụ iwu onye na-echere eze ochie eze o nwe obodo ihe eje ilu obe eze ọ na Malaria obodo ahụ echi eze a na-akpọ eze nzuzu ibe gbasara eze obodo kwesịrị ha na-echecha anya bidogoro na be eze anwa na-echecha anya na ya ọ wụrụ nwere onye fapụ ya ebe nwere dị na ya achọwa onye ọzọ n'obodo achọwa onye ọzọ dị mma echi eze kwado ya iwu ọhụrụ na ọnwa eze mụta ya echi eze mana ibe na-enye nsogbu na ụfọdụ obodo bụ na onwe ndị aka abịachasị na ya chiche eze ochiekwa eze ihe na-emenwe ihe onye anwa na-eme maka Chukwu emegwu esi nọ na mbara ka eze anwa ya esi wee dị dịka Enugwu si wee dị ọ bụrụ osite agwụna mụta m chiri eze izi na mbalaba agwụna sinsi eji wee kewapụta obodo ka akụkọ ndị gboo si wee dịla anyị ma nke ede n'akwụkwọ ma nke akọ n'akụkọ o nwere obe chigwere eze na Enugwu ukwu na ọrụ na mbala ogbo ụfọdụ ike gwara ha sị kedu ihe o ji wee dị etu ahụ ọ bụrụ na Chukwu si na-etu ha ka o ya esi wee dị ndị a na-akwado ya o nwere onye ewefu nwe ya efu echekwa ihe efuchi eti azụ ebe ọ dị wee ruo mgbe Chukwu ya asị na ebe a adịgo ka o sikwa ebe a o si etu ahụ wee jee ya ahụ nkọwa ahụ na ọ wụrụ iwu na nwa ya echi eze maka na ya chiri eze mana ọ bụrụ na Chukwu si na-etu ha ka o esi wee dị mmadụ ara ewe ya obodo niile nọ n'ala Igbo nwere ihe ha na-enye onye ha wepụta ya ahụ eze nye owe jide ọ nwere ihe a na-akpọ staff of office n'ọnụ oyibo staff of office ahụ ndị obodo na-enye mmadụ gosi na onye ewe eze obodo he ọsọkwa ya gọọmenti si Abuja si Anambra si Imo si Olu si Igbo wee weta mpempe akwụkwọ wee nye mmadụ ibe ahụ obodo wepụta enye onye ha si na onye ya ahụ igwe ma ewere ewu nye o ma ewere ọkụ ihe ma enyeli ọhụụ ma enyeli ezu ọ nke a ka mkpa na omenala ọ onye ahụ aga okwu Chukwu anụ ya ndị a na-anụ ya etu o si wee dị ịgbara eji m ọwa n'aka eji ọwa ya na-ekwu eziokwu ọ bụ ibiribi ka eji bịa ụwa ya bụ ibiribi ka eji ana o nwere ebe egburu aja ngwele anọrọ nkụ na mba na-eghele mba nni onwe obodo ihe alụ ma ọ ihe aba wanyere na befe awee je chọwa ndị nri enwe a na-acha ụrọ ndị nri niile onwe ndị a na-akpọ adama na-eji akpụ alụ achọta ndị adama anwa ọbịa ọ kpụcha alụ anwa nke izi ọ ya akpụ ya mechie ome a na-akụ o si eme ya o kwesịrị na adama anwa ya esele ofu onye obodo anwa aka senye n'ihe ọ na-eme ya ụdị ibe ahụ mee echi onye ndị obodo anwa ya ze bịaba ndị jechọwa onye adama onye bebe o tiri aka na ya emerie etu o kwesịrị isi wee dị mana mgbe ụla na-eme ibe ewu maka agụụ kama ọ ya eme ọ sị emekwa ebe a echi eluzie ayazi akpụtara ya ewu ayazi wetara ya ọkụkọ ọ na-abịa o mekwa echi achọrọ ya bịawa ya hụ n'uche aka m ma etu o kwesịrị isi wee dị n'ọgbọ ọ dị ka dọkịta oyibo ọ bụrụ owu na dọkịta na-aga omeche ọsụfụta dọkịta ọzọ etu o kwesịrị isi wee na-adị ma omenala adị etu ndị gboo si wee dowe ya mana ọnụ mmadụ na-eme eri anya kere gị What kind of cough is this? Every second. You will not let me enjoy this match, eh? My brother, it's not my fault. I have taken some cough syrup. Irritating dry cough or painful tickly cough? You can count on Green cough syrup. Green cough syrup is a unique formula that gives you fast relief from chesty and dry cough. Green soothes your throat and clears symptoms associated with cold. Green comes as adult Green and baby Green. With Green, cough stands no chance. Green, another quality product from Green Life Pharmaceuticals Limited.
O ajụjụ adịka ya bụ na-abụ mana egbu oge ụnụ ekwena mmemme unu maka na Odenjinji maka ndị Igbo Odenjinji na-echiri mara ndị Igbo ebe a ka anyị apịabere n'izu ụka ya bụ agba nke mbụ ka anyị nyere ụnụ n'izu ụka ọzọ anyị enye ụnụ agba nke abụọ maka na Odenjinji bụ ihe eji mara ndị Igbo agba nke abụọ ga-abịara gị n'izu ụka ọzọ dịka m so ebe a hapụ onwe ihe gbagwojugo anya gbanwe akara ekwentị ndị na-ahụ n'ihe onyonyo anyị na-aga karịa agwa gị ha ga-eme iji ọ bụrụ taa ị na-eme emume ịwa ji ị na-echi ọzọ ị na-ekupụta nwa ihe ọbụla ị na-eme n'ala Igbo bịa na Odenjinji nke agbasa gị ka mkpụrụ ụkpaka Odenjinji eji mara ndị Igbo ogboja ndị Igbo ka ba ha m ka m na-aga ndewo ọfịadebe ka enwe amaghị izu ụka ọzọ ọ na-aga ka ọ na-adị ndewo. Call the next case. The state versus malaria. My lord, I call the arresting officer Lonat to testify against the defendant. Lonat, please give your testimony. My lord, malaria is a very dangerous killer. He has killed millions of people, young and old, male and female. And how did you arrest him? We use our special anti-malaria combination therapy, ACT, to effectively overpower him. Malaria, I put it to you that you are a menace to the society and should be locked up forever. Objection, my lord. Overruled. Silence! Malaria, your days are numbered. I hereby order that you be remanded in Lonat's custody. Lonat, now in new packs. Effective ACT for malaria treatment. Marketed by Green Life Pharmaceuticals Limited.